omenala si wee dị ịma na ndị Igbo na-eji ewu were eri ji and ji anyị emego nke anyị mere na Alex nya na obi igwe nya mana nke a bụzi nke Aguluzigbo niile ọ ya wee mee ana onye ọbụla nwere ikike ịga be rie ji lee ji emebugo nke ile ji mana ọ taa ka ọ na-ebi emechaghị aka anyị mana emesigo so ana m asị biko ọha na eze na ebe a na-enyekwanu m anya ka mgbu ewe ejiri ji a enye m egbugo awagodi ji nwa ji ebuzie m ewe eji wee sie ji a onye na-arụzie ịchọgodo igbuzi ihu ya ha ka ewu ya ha ka onowu maka epeka m n'ebe ọ nọ egbube nke epekatụma na-ewu Nwaanyị a na-abụkwa ajọ Igbo biko kelele ahụhụ ofe ga-agacha ewu a ọ na-ama ebule egbu ya maka na onweghị onye egbubela ọdị so a na-ama ebule egbu ya mana ọ bụrụ na nọ ibe eya eme ka ọ so ana m asị ka mbe ya ewu nwa ka ọ bụrụ na ahịa na mmemme eme na Wanje emezikwana na Nigeria anyị ga-ele ka a ga-esi wee nweta ego a ga-esi wee returu prices wee tikwa ndị kọnchia aka n'obi biko ọ bụrụ na ọ dị possible igoro chia mee transfer immediately ka ọ ghara iwu ebe ọ dị nyere iji na ndị kọmitii ya biko anyị na-arịọ ka ọ bụrụ ezigbo ahịhịa anyị kwere okwukwe na olu ga-aghọta isisi anyị ga-ekwu ya onye ego nchi a bụko ya transfa ego ka e were kaba wee nwee aṅụrị wee mee ike na senatọ na akwụkwọ echere m aka ahụ nwa ka ngote na achara mma eji were kweji kọmpetishọn wee bara ala ahụhụ ya ụmụazị ofu achara 2000 njete ka ngote njinji akọ wee tii na asị m na ofu ji 15,000 ọkwa ka m jiri gba ọsọ sịba ka nje kwubekwa ekwurekwu biko maka na ebe a na-eje eteka anyị ga-amalite na nke kacha nọ and mụ na